nwanne m nwoke m na-akọrọ ala m nwere na rivers a na-ere karịrị akarị abagwe m into land survey nwa ike kpọrọ m nye m ala m na-agwa gị ọnwụ ele mgbe i bidoro land survey arụrụ m penti na ọwọkụ m ga mụọ ọrụ fon ọwọkụ enweghị mba land survey ya da ya soro m too Chukwu dịka makwa na aha m goro na Kalabari dike soro m odogwu na m goro na Kalabari mgbe ahụ as of 70s ke kọrọ na mgbe m bi oyi Igbo egokwere na mma ego 70,000 ka m kpọrọ survey man o ya ga nyoo ya enyocha na-agwazi m na ediscover oil ebe a alụ m tere gị ọkwa ọwọkụ na ihe m ga-agwa federal government $250 billion ụmụ m niile university level with some share kama agụbekweghị m ekwe o chetakwa ya n'ala eze gị o agụbeghị m ekwe my friend ịmakwa ihe bụ idiscover oil mmanụ ojii ka ediscover a ga na-amịzi mmanụ ego ị nata ha ego ahụ mma gwa gị otu anyị ga-esi eri ego ahụ gị ga-agwa m otu anyị si a ga-echejigodo n'akwa eriwegwe m barman weta pepe supu ọ na-epik kọ alo ọ nze na-ekwu ọhịa ọ bụ survey man ele ebe ị nọ ị nọ nso I want to see you bịa now bịa ugbu a come now ndị enyi m chọrọ ịhụ ala ahụ ebe anyị discovera oil akọkwara na mmadụ don't tell anybody yes I'm waiting for you come where I am ebe ahụ m na-anọ where I usually come there ya wokwu ego ka a na-ekwu okay ngwa I am there anọ m ebe ahụ bịawa na onye na-akpọkwa m a na-ekwu okwu ego mmadụ na-akpọ m na phone zadono Mike ele ebe ị nọ ngwa ka m bịa na-ekwu okwu ego oke ọma biko nze ka m bịa gaa bịa ọ ga-erute ogo asị nga ọ ga-erute ogo ego a na-ekwuzi na okwu ego ala ka m na-agwa ọkwa ala niile ahụ ihe ọ ya ahụ ihe a n'ebe a ka m na-agwa gị survey man gwara ele ebe ọ nọ ya survey man before come na-abịa ihe oge adịghị ebe a ka m na-agwa ebe niile a ebe a ka ediscover na-achọsi na ebe alabara nsị asọ ọhịa na-asụpụta ọ dị ka enwe onye na-akpa ya n'azụ ahụ bịa isi m ebe ọyịlị na-asụ na-asụ mmiri ele ebe o si asụ ka mmiri nwa maazị Sofia so ọga mgbe m na-akpọ gị mgbe m chọrọ iji gwa gị ka anyị na-eche enwere mmanụ m hụrụ go ka anyị na-eche ikwe ka m kwuo a na-ekwu okwu mmanụ na-asụpụta ịnatago ha ego pọpụ sọfe ka m chere na m ezini gị ihe m na mmanụ nwa na-asụ n'ala lee galọn mmanụ m hụrụ lee mmanụ kwanala gị nwere ihe onye ka na-akpọ n'ụka mgbere ka m si mmanụ na ele ihe mere m Maazị Igbuom enwekwa mmanya ego ole m gara ebe enwekwa mmanya ego ole m gara ebe enwekwa ego ole m gara ebe
Bugo, amami ya problem. Amami ada me buru jeri ka mechanic gambo. Mechanic am apatara motorcycle mbo maybe. So mno sa ya hapo ya emo ya. So amami yo na ba. Abra me buru jeri ka. Emo also be your ka. So mazi kworo so be ya. So be chara ya. So ahum de mmanu. So mana mazi ya ko mmanu n'ime ala ya. Kere ko ya amopo. Okay. So amasi mu amu jeri ka. So ono mana yo na ba ba na enwe ndị na-eche m na shed. Mazi ọrụ mbugo na ọ ga-adị na. Mazi Mazi nugo na onye mechanic were gwa ya. O buru gwa ya lawa. Akwa manu ka lo. ya le ngono. 50 billion dollars.